Igbo mụlụ nze m ọzọ asị m nke onye echi ya ma egene ya zero na-atụfughị oge onwe one of Lord Zeus family na-aza New Testament ọ ma ebe ide na 1st October so ọ sị na ọ kpọkọta ma ọ nwetara m the tin wee iwe o wee jee Lagos wee jee ego eji gba klọb o were ya gosi ife bunye ndị mmadụ emesi reach out to me ebe 4th of October wee send alum sum of 200,000 si m biko mụ gote rice ke ọ bụgodu ndị widow 4 bunye fa bag of rice one of Lord Zeus family so akpọ m 4 widows mana ọ bụ ọbịa ndị mụ nwa ama nchenwu so the reason I ji emu video anọ ọ bụla campaign ka ịbụ ma ọ bụ politics ihe anyị ji emu video bụ nọ ndị mmadụ ziri so ndị zi m ka m ma agwakwa ka m si so nwere ihe dị ebe afọ na-abụlọ na ya bulia bulia ọ widow ka fa na-abụ baby number gịnị number 4 ama afọ gị nwakwa nke ebe okay ọ bi na number 7 Uzegwu Street gị nwa bi na number 4 Amafo Street okay ya nwa bi na number 4 ya nwa bi na number 4 Amafo Street Nkpọ Agụ it can only get better so ọ mmadụ na-aba aka mbunye then anyị na-aga n'ụzọ anyị fụkwa ndị ọzọ anyị ebunye fia so ihe ndị dị kwunu kwuo God bless Lord Zeus family. God bless you, Lord Zeus family. It can only get better. Happy birthday to you. Thank you very much. Thank God. Apa bụ Lord Zeus unugo adịba emekwa politics so o nwere ozi mmadụ si mụ ọ sị mụ zie ndị widows so na-agafe ifugo m before ịmakwu baby okay na Lord Street very good boot mba ana m agafe very good boot Wanaya ọbụla m ka ihe eke ojije gị na mbata ị ga-abụ ihe a gotiri agozi o nwere anyị onye anya ilo ga-afụ gị akpe m n'aha Jizọs God will grant you a petition. Any petition we are made for him, what we granted. In the name of Jesus. He gave you one for you. He gave you one for you. This is how one was. But you are not forgetting to forget if you gave you on. What they believe you not going to what they believe never not to do it. God bless you. Let's go see you. Chukwu gozie Lord Zeus family. Oh yeah. Chukwu gozie Lord Zeus family. Lord Zeus. Lord Zeus. Yes. Chukwu gozie ndị niile na support. Anyị adịghị emekwa politics. Ọ bụla ego ndị family niile ka anyị ji gote the rice. Ihe elikwe alikwe. So sorry for the loss. It can only get better. Nwanyị aka m. Ka ime. A na-emekwa. Ịmavu m. Ịmalụ m. Ka ime. Onye ebe ka ịbụ. Ugbene dị n'ebe. Oke onye ọka. Ee, afa m bụ Lord Zeus 101. So, Igbo mụlụ nze m ọzọ. Ịma na widow ka anyị si na ya ebunye ya mana ana m agafe nwaanyị a na-ele aka m mfi ya ịghọtago mmụọ m si m bunye ya adị m ama oge nji eme ihe a mmụọ ya na-eme ka mmadụ ihe nsọrụ Chukwu ka ọ na-eme achọrọ m ịma ma di ya anwụgo ma ọ na di ya anwụbero ịghọtago so m ebulu rice afọ ọnụ maka anyị ekesịrị ya ụnyaahụ bushi agbụ ya so ya nwa ka m ebunye ya ịghọtago so mommy
Naira is Bulu. Yeah. Bulu. Oh, God bless your Zeus family. When they say Mupunye widow rice. If widow. Okay, if widow. On we work on the laka, I want to widow. So, now I from also. See, I get my laka. See, now come on, I walk on the politics. For the bye bye. Bless you too. Well, amen. Thank God. Thank God. It can only get better. So, I am a company. I'm a big fan. Really, yeah. Shop knuckles. And then, can the make a idea? I'm a little one. So, it can only get better. Peace.